Ọsọ ara ara asịkwa eziokwu, ekwu eziokwu. Ee, yes sir, this is it.